Yeah. Ogbonna. Yeah. Ogbonna. Yo. That was the 5th day in the month of May. That the rich good man, Asata, Oseoji nke Ugbawka, Onkeno United Kingdom. Sikeke n'elu ọbịa. Owe sikeke n'elu ọbịa. Maka na Igbo kwuru okwu si na ọgọ bụ chi onye. Asị na obi jupụtara ya na aṅụrị ka gị na nwanne ya nwaanyị si anọ. Ya mere o ji si mba dịka United Kingdom webe ọmụ abụja nke Armani nwata nwezo okolo ofu nwa n'ụmụ gị ka m kelere ya Chineke n'isi gị maka birthday nke ị na-eme mgbe kedu na ya na-agba afịa ya kedu na ya na-eme birthday anọ ọ Mr. Decency Onyekachi Ogbonna, CEO, Decency NCLEX Limited. Yeah. Decency NCLEX Academy. Kero na mbo ofisi. Muna ndegu wena asege. Gibi ko giti dekwe kiji. Maka ni bokulo kusi na afro. Eke no ebulo ọkụkọ. Ofu ewu ogbo. Ayo ọbụ. Eke no ebulo ewu. Ofu efi ogbo. Eke no ebulo efi. Ogo fago no so wolu mi ko do. Ogo. I see it take it. And when I say happy birthday. NCLEX Academy.